Economic Community of West African States ECOWAS emerewego mmemme ọgbụgba afọ 50 nke ndị ndu ha ma kwuo na ọ dị mkpa nne maka inwe ezi idikọ n'otu yana president nke ECOWAS Commission bụ Dr. Oruma Alero ọ gwara ndị minista SAC ahụ na enwere ezi nchekwa na ezi ọchịchị dịka a na-akwalite ya bụ mmemme n'okwu ya na agba nke 54 nke ECOWAS Mediation and Security Council na Abuja. Dr. Turai dọrọ ndị mpaghara West Africa aka na ntị na ndị oji egbe akpamkpamkpa na-eme akpazi mkpamkpa na ụdị dị egwu ya jide wetara anyị akụkọ. Kọmitii ndị minista na minista mmekọrịta mba Naịjirịa ọnọchite Yusuf Tuga kwukwara mkpọku ka eme ka ọchịchị ndị mmadụ nọrọ n'ọrụ sie ike ka uru wee nwee ike iru ndị mmadụ aka. Ọ kwararịrị mkpebi na-ekwu na ndị Amerịka chọrọ itinye mgbochi visa n'ebe mba ECOWAS niile nọ, si na nke a bụ ụdị ihe mgbochi ahịa nke nwere ike imetụta azụmahịa n'etiti mpaghara ahụ. Ndị minista ga-anọ n'ime ụlọ ka ha tụlee ọtụtụ isiokwu dị mkpa gụnyere nsogbu nchekwa n'ime mmiri, mpụ gafee oke mba, enweghị nri na ihe egwu sitere n'ihe igwe. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.